Aroneze mmanụ onye nọ na anụ onye bụ okogwu dibia terisi ife dị iche adreesị ụmụ alụsị dibia mmiri ife ọnụ na anụ onye apụtakwa n'isi nwanne anyị nwoke bụ akwa ọkụkọ PPP akwa ọkụkọ n'ọba anụ m ife okwu na di vidio efe ya bụbe esemokwu maka ife niile abụla ọgụ na mgba ị na-ege ntị kama na ekwube na ọnya mee mistake ọ sị na ife okwu na ife ahụ anaụnsụ bụ na ị ga-avụ okwu dị ebu na-evu okwu si n'elu tebụl ọ nọ wutuo ọkụ ya mana nwanne m nwoke ọkwa n'igwe ịbịa ịma na ife anyị na-eme bụ ife ihu akwụkwọ ife online ị anaụnsụ ife online si n'ọtụtọ ka a ga-atọ data ebulu and the boy je ịtọtụ dị ebulu ebe a ị na-anya ifu na obugodo ụzọ daa aka na-eriri ọ bụ na ekedoghị ego wee nwutubezie ya nwutuo within that means that na online ka ọ nụrụ ife okwu o nwezi ike mgbe aha anaụnsụzi ya ọ nọọzi ebe a ife dịrị bụ na ịkakwa ịpụta online si na ọ bụ ọtụtọ ka a na-atọ ebulu nọ vokin onye ọbụla dị awe maka ife ikwu ihe anaụnsụ dete na online anaụnsụ ka a ga-esi ya pụtazịa na okeshọn kwugharịa onwezi onye nwere idea nke a ebe ikpe si mayo bikos ọ bụ na ikwu ya ekwu na Facebook si na vokin ka ị ga-evu okie down na ị ga-atụ ya atọ onye ọbụla eburu nke a buru ya n'isi ị na-ege ntị mana ife ka dị mma ife m na-achọzi ikwu bụ na ikwu bụ okwu kwụsie si na dị ito ebunu chalenji ka dị on na onye ọbụla filu na ọka bụ odogwu na ọka dị on na ndị na that 5 million ka dị ban ọkwa ya mụnwa bụzi okongwu dibịa sị gị yes na mma abịa isi na atọnubeghị ebunu na sisi eji mụ ya iji mere dibịa na mmadụ atọnubeghị ebunu nọ na Nollywood ka ọ na-eme achọrọ m ịgwa na ọ na-eme real life ịmụ ọgwụ ị ga-agwọ tinye na data ebunu na onye tọrọ ya ọnwa onye tọrọ ya nke nwee mie gwọọ ya tinye ya na mụnwa dị efe okongwu dibịa derisi ya abịa tọ data ebunu tinye data ebunu debe the 5 million naira down tinye date a ga-abịa tọọ dị ebunu kama akwụ atụ na ihe si ndị nwa na-amụ achụ ama mee nke nwa don't worry m bịa mma assign my life undertaking na nwa n'ọdịm n'isi na ọ nwere ife gbasara ị na-ege ntị mana ọkwa ife data ebunu that challenge ihe etigharịkwa ya back because ịma na dibịa gwọ gwọta ọdịzịa ka anyị asị na ọ na-agwọka dibịa gwọrọ ọzọ bụ dibịa nke ịma ka ịmahụ nke ndị ọzọ ma ị na-ege ntị jos gwọọ ọgwụ niile ị ga-agwọ tinye na data ebunu ma nke na-abịa iti isi ogbu gwepụ ya isi ma nke na-egbu mmadụ ma nke ji tọ ndụ abịa ma eletrik ka isi wee kwu tinye na data ebunu mbịa mma assign life undertaking anyị etinwunu n'ife na anọ onye ọbụla rumu nsọ ọba nwụrụ ozigbo tinye na that life undertaking ị na-ege ntị ọha na-ekwukwu ya nọ challenge yo ife iwe ife abịa entertainment na nchọ iprove ya to you that na-atọ ebunu na-atọgbu m nọrọ n'anya atọ tọkwasatọ efi ị na-ege ntị so mma like ka itikwa data ebunu tinyekwa that 5 million naira share nu this video ka o ruo ya aka tinyekwa that 5 million ịmara ọgwụ niile ị ga-agwọ na dị ebunu gwọọ ya debe mụnwa bụ okongwu dibịa ya abịa tọọ data ebunu anaụnsụkwa ya nke vokin ka m amara anya mma gwaghị nke mma anya ọ bụrụ nke vokin rapụ ya anọnụghọ m ebe ivoku ebunu osi n'elu tebụl ituo na abụrụ winch ọtụtọ ka ekwu kenye ya makwunye ya n'ife gwọọ ọgwụ niile like na ị ga-agwọ n'ụwa tinye na data ebunu ị na-ege ntị mbịa sign life undertaking na ọnwa ife m eme ebe a na ụmụ gburu onwe m n'aka ya adịghị ya mma sign ya etinye vidio mme atọ data ebunu buru that 5 million naira maka ife dị m mkpa ebe a bụ 5 million ntọpụta ụdụchọ eto ebunu taa na ọ gbasara m ọkwa efu data ego ebunye ya na ịghọta so mma like kwa esi na ọka dị on na the challenge ka dị on very good you done well sir mma like ka itinyela anyị the location and the date mgbọsị ya ga-abịa maka ọbụla esi na ọka dị on ịma na ihe anọ ka bịa na ịda enwe efe ịghọta gwa anyị the date ya ga-emegharị the thing tọnye data ebunu makwa ya n'ife gwọọ dị ọgwụ niile ị na-agwọ gwọọ fancha niile debe di ya si nọset ya gbanye vidio mma abịa tọọ data ebunu tọpụta ya ma rie that 5 million naira ipozu ada m ekwukwa n'ọgụ mgba na-anya efu voice m ji ekwu bụ ọbụla voice for violent ha m ekwu na ọka anụ bọọgụ ọka agbaba mbọ ọka akọbọọdụ ọka amara aka we are still friends mụ na anyị na-adị na mma nwere ife na-esere mụ na anyị kama na iwe mbụ n'iti challenge wepụ challenge iti ị na-ege ntị so mma like
ese na atọ n'ubeghị ebu na real life since eji mụ na onye tọọ nọ ya nwụ dọtụọlị mma like ịnwụ ọnwụ ma ọha onwe nwa ọmụmụ ọhọ ịnwụ ka ịdata ebunu gwa ọ dị ọgwụ debe ka ideti mma abịa tụdata ebunu tụsa na ozi ya nụnwa ka o ruo onye ọbụla aka na mgbe onye nọ na anụ onye egbu okogwu dibịa derisi ife dị iche adreesị ụmụ alụsị akwa nwanne m nwoke ọ ya adịla na mma mana mee ife nkwu o ya gazie arọ